enwere ihe dị iche na egbe na egbe nwee ihe dị iche na capital B na ukwu ehi maka na ọ bụrụ na ị na-anya bishọp dị buru enwere bishọp ọzọ bụrụ bishọp ka nkụ mana bishọp nke kacha ewu ewu mgbe ahụ n'afọ ole mere gara aga bụ ndị bishọp ahụ ndị APC kpọtara anyị nechere anya fụ ha mgbe ha na-eke ego ha na-akpọ ha ndị bishọp my lord akpụchere okwu a na-emere ha ndị bishọp emechaa ha ga kee ego ha ahụ izechukwu na ha anụghụrị ọgụ mana emechazie ndị bishọp bụ bishọp wee pụta ndị bishọp rijuru afọ wee pụta gakwuru prezidenti anyị si ya nwoke m na amaka osi na dị kama a na-ama ngwa eze okwu ekpuru nkata n'ihu wee gbuo eziokwu wee ruo ebe ahụ gwaghachi ha na ha so na ndị a na-enye envelopu maka o doro m anya na mbọchị ahụ na-enweghị envelopu so ha na wee nọ n'ihu ukwu akụ inu wee sie nwoke m na ị na-enu inu anwesị ka anyị tinye ọnụ n'ụbọchị taa na ndị eziokwu ka fọsh. I was not surprised that he was not looking very happy. Not even his colleagues who were there. We knew that this is different from the kind of statements that our president keeps receiving from all kinds of people. And that is one of the things that worries us, that there are so many people hanging around Mr. President, giving him a rosy picture of what the country is, which it is not. And we felt that we have no duty to do that. Indeed, we have the obligation to help him to appreciate the reality of the situation in which we find ourselves. And that is the reality that we painted, which I know is not the kind of thing that he wanted to hear. We left that hall, both sides, knowing that, we said what we had to say. He said what he had to say. So was it a frosty meeting then? Would you describe it as fairly frosty? Because, I mean, many Nigerians have become accustomed to polite meetings between religious leaders and political leaders. When the nation is bleeding, you can't expect a polite meeting with the head of state. We need to let him know. And his reply is that the nation is not bleeding. We told him our economy is not helping our poor people. He told us the economy is doing fine. Practically speaking, he told us quite clearly that he did not agree with us. Again, I said, we're not surprised. We didn't expect him to agree with us. We have done our duty. We have delivered our message. And we have a feeling that somehow along the line, somebody will show him a few of the things we said. Ka mkpọbata epetike onye otu onye ọkwa aka mụ na ya na-eri mụ na ya na-aṅụkọ dịka o si adị na mbụ ka anyị na-anyị tinye ya bụ okwu ọnụ epetike ndị Igbo Gwumba onye nke m ekenekwe gị demen epetike ịma mgbe o ruru ọ dịka gasị na ya bụ okwu adawana na onye ọbụla na-eguru n'onye ọbụla ma ọ bụ na ụfọdụ na-atụ egwu na ọ bụ na ụfọdụ ikwupụta okwu ụfọdụ kwezi na ikwu okwu abaghị uru. Ndị bishọp ndị katọlik bishọp wee pụta wee gakwuru prezidenti. O doro m anya na ọ bụrụ na ama na ha ga-ekwu dị okwu ha na ama nkwe ha ga-afọ prezidenti wee ha ka obi wee gwuo ya ihe abụ n'obi egwu ya. Epụtara ikwuo gịnị na ya bụ nzukọ ndị bishọp na onye isi ala anyị? Yeah. Ana m asị na very big thanks to Cardinal Onayeko. For the first time, ka ewetakwa a little bit sanity na House of Bishops. Because na mgbe ha gara ije for president, normally, even in my state, ha ji for governors mbụ ndị bishops. Ha ruo ha eziokwu ha na pocket. Magasi na ekpuru nkata n'ihu eji ezo ebuka ghara ebe na n'okpu okpu n'isi wee gwa gọvanọ okwu ilu ihe ọbụla ekwuru gọvanọ na-ekwu na-adara elesa ese ọbụla si na-ada ọ na-ana ka etiri ego n'akpa mana this cardinal gwa president ihe ha expect egwu ya like he said o je n'ukwu aka inu ụtara aka iko taa etu a hey kai na gịbị akụ niile enu ajụ inu. This is what
I chortled from House of Bishops. Ikwu na pulpit, you go face to face. Una have different masters. If I could tell you, omeri hope na because nobody knows that I go fight higher no. Mana was say more na etu okuchera tata. President Taman was the bishop again because the first bishop okpotara mgbe akwuna la nka betole vote. Kuirie. Mande na agba okada onye obula yira kwaje bụ bishop. Kita oche the same set of people bekwara. Omoro na ndị nka na onwelu. Anete mbona onere anya donko nwere onye Igbo so wee je ọ bụ na onwe mana ndị nka ahụ zụkọ ndị ọ chọrọ ndị amankwu okwu. No ndị Igbo ga-eso ya. Ndị Igbo ga-eso ya kama na anyị mago na ọ bụ n'ụsụsọ na ịkọ ndị gari eburu ibu. Ndị House of Bishop. Mana ndị onye audience ka ha gwa na ajọ ka afa. Onye na-ekwu okwu. Onye na-ekwu okwu. O ka ajọ afa esi na Okori asimba Okori they don't speak. Ka afa Okori don't speak. Okay, believe nothing more can you such a kind of question. Mana kita ajugo this question. It shows that Nigeria can we hope. Aka mo ndị nwere nkwuwa okwu. Aka nwere ndị ya ekwu okwu utati itu ogwu ọbụla. Yes, House of Bishops, we are happy on kwupụtara opinion anyị because ọ na-afịa onye ọbụla arụ. And I'm going to afịa ndị bishop ahụ because na before ọ bụ na offering na tithe na abịabụ 300,000 every week. Kita o nwere ka ọ gbada na to 70. Ọ na-afịa onye ọbụla ahụ. Ọ na-afịa onye ọbụla na ọ na-enyebu nwunye ego before okay ndị ha nwaanyị. Mba ndị karịrị bishop ahụ. So ọ na-enye nne ma ndị ọzọ 50,000 kịta ọ gbago 100,000. No ndị nke ahụ bịa merukwa na be ha. Akwụ ma eto anụ kịta na ịma na ọ bụ na m chiri fada n'oge na ekwesịrị m ịnọ na bishop ma ọ bụ arch ikekwa ọ bụ na abago m na nke arch. Ihe ọ sọkwara agụ ụdị ọ gbaghara ehi na ebune. Eziokwu. Mana ọ bụghị maka agụụ ka ụfọdụ na-eme. Biko ya gbedito ya wepụ nke isi na ọ bụ na iche na ka abụ bishop si wepụ ya. No, o kwesịrị ịbụ bishop na. Catechist ya karị catechist. Aga m emekọta catechist nwụọ n'ime. Agakwụ m ịba na catechist maka ụfọdụ catechist na n'ime obodo na-atụ ụmụ agbọghọ ime. Anyị mana abụ m Chineke person. Ekwesịrị m agwago m gị mbọsị na ọ bụrụ na m mere ya ihe na-agụ m mgbe ahụ bụ biuto ụmụ ji na akwa na ihe na-ebunye ndị fada mgbe ahụ na ịbịara ichi fada bịara gụwa m nke a njakịrị go back nke a kwa eziokwu. Thank God na ichipụ aka afọ ịwa. So back to ihe na-ekwu na m I dị happy na ndị House of Bishop ụnụ ya gwa authority okwu ndị ọzọ nwere na-agwa maka ị na-anya ọ dị Pentecostal pastors gwagburu bishop gwanwuru President Jonathan okwu ha na-akpụgo maka ọ bụ na tribal take ụfọdụ ka na-ekwu one of them ma ndị lead ihe na-lead protest the protest letter to Jonathan ma ndị lead na Ojota ha mere dem pụtakwara ịma na ya gwụrụ mgbe Bakari kwuru okwu kama na o kwuziri ya sụsụ ya ikekwa ọ bụrụ na ọ agagosi ka e kwuo ya etu esi mee nke a ụfọdụ ekwe Bakari gwụrụ mgbe ọ pụtara kwuo kpakwụkwọ ịgba m si na ihe a abụghị ihe a tụrụ anya so ụfọdụ na-ekwu kama na ịmago na ọ bụrụ na ihe a na-ekwu majority carry the vote. Ihe mma ma ọ bụrụ na Bakari kwuru mma so ha mana anọ m nkwaza họpụta na express wee kwuo ya ọ ka ewekwa that send voice octave a wee kwuo ka onye ọbụla anụ. So what I'm trying to say about that now if dị na Nigeria House of Economic Affairs maka na ha bụ ndị nwere ka offering ya dakwuo na onye mara one man business ka ọ bụ na ihe eto economics wee dị bad ome ndị mebu promise ha za akwụ ya akwụ so o jezigo onye ọbụla ahụ. So ndị bishop ekene m we are proud of you. Ọ dị mma ịma na ihe o jiri dịkwanụ mkpa na anyị tinyere abịa okwu ọnụ bụ na ndị House of Bishop ekwuo na mgbago kwuo nke ha gbam ta onye isi ala. Ndị House of Bishop Anambra, Imo, Abia, Ebonyi na ihe na unu gakwuru gọvanọ unu si ya nwoke m na ihe ọ bụghị ihe gwara anyị ka ị na-eme ya bụ na ndị a atụnyere unu azụ etu unu ga-esi mee ihe bụ ebe etu esi eme ya mgbe gboo. Ọ bụzi nkịta ọ na-abụrụ enwere etu politician si bịa mmemme agbawe okwuchukwu kpewere ya sụsọ ekpere a na-azọ n'ime ha ebe a ha nọ n'ọlta a na-azọ onye ga-apụta kpere ha ekpere onye ga-apụta bie ha aka n'isi and ịpụta bụ ebe a na-ebi ihe dịka gọvanọ ma ọ bụ kọmishọna bụ na ọ bụ ihe na ịfụ na edewego onye ga-eso ya pikchọ ka a mara na onye ma kpekweru onye a ekpere ihe na so that mbọchị a ga-eme ihe na ose njeri na WhatsApp na onye ma kpere ekpere mbọchị a maka na ụmụ
etu mkpọdo isi na anasị bata n'ime ihe ụka kịta bịara na-agba anya mmiri nke bụ na mgbe ndị bishọp a gara mee ihe ha kwesịrị ime ihe a tụrụ anya ha na ha ga-eme anyị kụọrọ ha aka anyị mara ọ na anyị ka aga na 2014 ka ọ gakwuru ha gakwukwara Jonathan sị nwoke m n'ihe abụghịkwa ihe ha kpara o 2014 ka 2015 gagwu ese n'ihe abụghịkwa ihe ha kpara na agụụ dị n'obodo ndị APC anọ kịta na-agụsịcha asọ mmiri so ndị torie otuto si na mmadụ na kịta ka a maara na hope dị wee kwanye ya elu kịta ma onye dịka Buhari nọ na-agụsịcha asọ mmiri ahịze Chineke nwanne anyị nwoke jọsụrụ ji nwaanyị dị ihe adịghịga maka ekiriri m vidio sinetọ Ọji Ụzọ Karụ mere maka ya bụ ihe ekiriri m vidio jiri nwayọ jiri dimkpa jiri ọka gbara ehi ọsọ maka na a tụrụ anya na onye ọbụla pụtara mbụ onye APC bren ya kwadoro isi na anaghị apụta mewe ndị bishọp atak o wee jiri nwayọ kwuo nnọọ okwu ka onye Igbo. Well, I will start with the Catholic bishop. To me, the Catholic bishops are conscious of the country, and once they give advice, their advice is not for or against. Their advice is just for any sitting president, any sitting leader to see things the way it should be. There is difficulty in Nigeria, there is no doubt, and it's not the fault of President Bola Ahmed Tinubu. And we have been able to capture the microeconomy, and the micro is what we are having problems, as I've always told people. So there's nothing new about the Catholic bishops visiting. They are clergymen with their conscience on what they speak and what they say. And I support the visit of the Catholic bishops. It promotes the president to work harder, because the Catholic bishops are just telling him the way it is. Even if we politicians can lie to him and say things are good everywhere, the Catholic bishop can never say that. And that is why they are Catholic bishops. And I want to correct one thing. Cardinal Naika is not the president of Catholic Bishops Conference, and people are making mistake on that. So I believe whatever is this agreement between the Catholic bishops and people speaking for the president is nothing, because the Catholic bishops just drop what they want to say about the presidency or what they want to say about what they know about the economy. It's left for us who work with President Tinubu to take back to our rooms and analyze what they say and come out with beautiful things that will make Nigerian people. Sinetọ Ọji Ụzọ Karụ mgba gị ọnwa aka ya bụ na ihe a na-ekwu bụ na ọ bụrụ na ndị isi ụka ga-amụta ịdị na-agwa ndị ọchịchị eziokwu na ha ga-agbanwe na ọ bụghị eweta ụmụ ji na ọkụkọ eji bee ịtụ mma a na-azọ gburugburu maka na agụụ dị sefụ ọ bụrụ na unu na-ekwu eziokwu Jehova ga-ewepụtanata atụrụ a ga-eji chụrụ ya aja n'ụdị na agụụ ama mgbe unu n'ụdị na ya bụ ihe na unu na-azọ dobiko ịma na Mbaka ekwubeghị nke ya anyị na-atụ anya ndị a na-ekwutebu kịta and biko nwanne anyị nwoke doziti bụ na ọ bụ mụ ga-agwa nke ị ga-ekwu n'ofu Chineke ahụ gwara ndị bishọp nke ha gwakwa nke ị ga-ekwu na o ruo ka ọ ghara ịbụ ruo kịta na nwere etu esi mmewe ihe na maka 31st na ha abịa ka ọ ghara ịbụ ruo 31st kịta na ekekwe mmụọ nsọ nke ya agwaghịsị na Tinubu bụ the best maka o doro m anya epetike ekiriri m vidio ofu Reverend Fada a ga-akpọrọ ya na ofu Reverend Fada na-akọ akụkọ etu esi bute akpa rice n'ime ụlọ ụka ọ bụrụ Jagaban o doro m anya na ọ bụrụ na anyị kiri n'izu ole ma one na-abịanụ na ọnwa one ma one na-abịanụ na anyị ga-afụ more of akpa rice ma ego ụmụ envelopu gbara agba ma ewu na ọkụkọ a ga-ebuga bilion eno ka a sị na emere budget for sụsọ ndị ka ihe na zone nwanne na-abịa deputy Senate President Deputy Speaker a sị na eji egoro ndị chọọchị instruments ọha vote buying ka ọ bụ
ya bụ na anyị na-atụ anya na ọtụtụ ụka ga-aga mana ndị a niile natara ego ahụ abataghị unu aka last year ọ baghị unu aka last 2 years ọ baghị unu aka 3 years ago o ruo n'afọ a na-akwado election ememe budget na a ga-ewepụta ndị Muslim nwere nke ha ga-arụgharị Muslim rụgharịa chọọchị ruo one ka arụgharị ndị Abia steeti Kaluchi na nke ha ketere na a ga-eji egoro ha instrument ya bụ onye ọbụla na-agba mbọ kịta aga mepee chọọchị na senatorial zone ya ka e wee gonye instrument maọbụ ka o wee keta na national cake ọha uche ọgbụgba bụ ihe ahụ agụụ na-ebute ajụcha anara mana ọ bụrụ na agụụ ahụ ga-eme ka ị ghọọ ịsọ wee ree ya bụ birthright gị mana na ga-achọghị ihe n'anya ndị be anyị ka a ghara igbu oge unu hinne gịnị ntị ka m gwụọ na achọ m ịpịachi okwu a mgbe Balaam na Barak nwee altercation na Bible Balaam amarọ ife dị iche between Balaam and today's prophets ehionna ma ndị akpọ bishop and men of God because na-ebutere ego gosi ego si Chukwu na ya ejere bụ ọmụma Chukwu si igwu bue nke pewa nga ọnụ ọsịa gịnị ka je buchata nwa obere na ego dị n'ife ọsị ebukwo n'ife ọsịa na ya eburiri ya mma upon na the donkey for angels ugboro one na-achara ya ọ na-asị bịa donkey na-apụkwara buje meba ka nje buo ọmụma angel ka ebe ya isi most of you bụ abomination to pulpit bụ abomination to wait for that tabernacle for that kere ha na-akpọ altar unu ekwesịghị n'abadi ya kedu ka ị ga-esi fụ politician bịalụnụ ịbịa chọọ vote maka na ọ ya drọpụrụ na ego ọ nọ drọpụ envelope ị hapụ ọgbagote altar bịa wee microphone na address the congregation even altar the 3 stages especially na Orthodox churches a na-enwe altar the sacrosanct when a second one and then was a popular one though here aged market general step kenali because of holy of holies ekweze ka ndị a na-arịgote dị ya amaka m na ị gara chọọchị nke wee ma holy of holies ị gara chọọchị nke eto a ịbụrụ ana m echeghị mgbe ị na-akọ akụkọ Barak na Balaam na-echeghị ka ịghata ọnụ ka ngosi nọ anyị nwa bụ ndị mere ihe iwe gote na my book of Bible stories nke a na-agụ na primary school ka iji gote ya ka ọ gịnị na-agụ Bible. No, the truth bụ that na anyị abụrụ ndị psychophants na-abụ oge ọbụla ife ọbụla ọ ya ekwugodo ọsị uje go to book of we've researched all those things mmadụ na nke bụ eziokwu na nke bụ asị so abezie anyị ewepụzi ndị filtered one ndị British stay n'ime ya so back to ihe na-agwa unu kwesịrị ịma that na politicians ekwesịrị na-agbagote pulpit ị na-agbagote na altar bịa unu gịnị ihe ka evidence like Gwumba kwuru na-azọba ndị ekpere gị nke na-ekpere ya ịma na ife bụ ọrụ gị bụ ọ bụrụ na politician ịma that na ọ ha emete n'ụzọ ọ na-arụ the bụ substandard n'ihi na ọ na-eme psychophancy na ka o si eke ọrụ bụ na based on denomination and other things ọ bụgịta n'ọta ka ekpere ịtụtụrụ microphone ijiribe nna anyị nke bi n'eluigwe ekenekwe gị biko mee ka nwoke ma kwụsị arụ ana ọsọ nna anyị ịma na ọma ha arụ ụzọ mee ka ọrụ bụ ụzọ ọfụma papa ekenekwe gị mee niile kpochapụ obi mkpọchi o nwere n'ime enu ụmụ ụdị ekpere ihe ekpe ọma mbịazi ụbọchị ọzọ ha esebe ọtụ gị ilo ọnọchọ pụọ ga-abụ ụkọchukwu na-aga n'ihu exactly ten abụ highest in 8 years 2 tenor nke nwa ya bụgide ụkọchukwu ụbọchị resign etọmazi nwaanyị ime nke amazi ha ya akọ asị gị pụọ mana gị na-agba ofu biko nụ kwụsị na ị na-emebisi unu ụka this cardinals only how you na expect from you onye some of you local government mayor or chairman nwere ike ịgbagote ọbịa na chọọchị gị tugbo afa maka na o butegasị rice bute nri bute ego onye mmadụ na before ọ bụrụ mayor na onwe ojo 50 naira eme offering maka onwe ha ọ rigote ha na ohe na ozuru i believe ka etigị ihe ha na-eme kedu ife dị between you na Prophet Balaam biko ihe na ayọ bụ Nigeria need sanitation and not even from house of God una ime expect no politician na street because he no ekperima
ekpere m ahụ ndị clean say bụ ndị akpọrọ men of God ọ na-abụrụ men of dog kama na akụ ndọpụta ụmụ anyị o ekenekwa m ọ dị mma ebetike daalụ ndị be anyị mana ihe eji na-ekwu bụ na ọ bụrụ na arụ bido n'ụlọ ụka mara na ya bụ arụ ọgụgụ omenala merụ anyị ji na-ekwu biko etu anyị nọ kịta chọọchị ka bụ branch ọ bụ ha na ị nwere members ruru 500 o dogoghị anya na ebe onye ọbụla bụ local government chairman ga-abịa campaign n'ụlọ ụka Akinze Chineke ndị Catholic bishops ka ndị gịnị bishop nke Abuja Disonaiko kwuru na onye ọbụla bụ onye politician bịarụ Thanksgiving mmadụ enyezina ya mic n'enu ọta period. Thank you. Iru Abuja kịta ịma na enwe mgbe Nyesom Wike gara na chọọchị ga-agụwa nye ndị ebe a tọọ eto ya ndị mmadụ hapụ ya na-anara onwe ha bishop wee sị onye ọbụla bụ fada ọbụla nọ na parish ọbụla ịapụta bịa ime ga-enye na ha microphone inye na ha ya altar ka ekwuo anything maka na ihe ha bịa bụ campaign ya bụ na anyị kwadoro ya na etu ị nọ kịta na ọ bụghị ana na iwe 500 members o doro m anya na ndị politician ga-abịa campaign ọ bụrụ na local gọọmenti abịa ndị ọzọ ga-abịa steeti abịa ma ọ bụ ndị chọrọ appointment ga-abịa ka ekene na anụrụ na gị na onye a na-adị na mma na nke ga biko ọ bụrụ na ị maara okwu akpọrọ biko face wa gị so that ọ bụrụ na ị kwuo okwu ọ da-agbawa ama na apụta kịta na onye ọbụla ndị nke akwụrụ ebe a ndị nke akwụrụ ebe a onye ọbụla chọrọ ebe ego na-apụta like mgbe ahụ enwere mgbe ọ na-abụ Mbaka kwuru ebe a ebumọnsọ akwụrụ the other side ka o wee bụrụ na a na-eme ihe na-asị ọ bụzikwa ọhụfụ mmụọ Chukwu a na-agwa unu niile okwu ka ezi ka o ji bụrụ na onye nke a na-ekwu nke onye nke a na-ekwu nka ya bụ na biko ihe anyị na-ekwu bụ Akinze ndị Catholic bishops ọ bụrụ na ndị ọzọ ndị CAN ndị PFN ndị ọzọ unu nweta ohere ịgafụ bishọp ndị na-agba aka na-alụ ọrụ aka nwe PFN enwe ọka na-alụ ọrụ ha niile ka na-arụ ọka mmụọ ka ọka mbịa mba ha kan ka na kan so o ruo mgbe ahụ unu gaa ebe ahụ unu gwa ha eziokwu na ọ bụghị onye kwu eziokwu baisikụl efuo mgbe ahụ in fact ọ bụrụ na o mere ihe na abịa m chọọchị unu soro tụọ mma ka ọ gbanite ka ọ bụghị mmadụ kwuzi eziokwu ọ bụrụ na ihe na-eme na Naịjirịa ịma na izu na-abụọ gara aga ka Ibiyome nke anọ na Port Harcourt kwuru nke ya izu nke gara aga Ojedekpo ekwukwa na nke ya si ndị a na-achịchịrị na ya amaghị ihe na-aga ụdị n'obodo ọ bụrụ na unu ama maka ofu ihe a na ịkọ gwara anyị bụ na prezidenti na onwe ya anụghị ihe ọ chọrọ ịnụ maka na ndị gbara ya okirikiri bụ ndị na-asị ya ijebego nsogbu adịghị ka ha wee napụta ya ihe ya bụ na onye ọbụla nọ n'ọchịchị na dịka onye ga-asị na akpọwagara kpọpụ ya iche dịzị ka onye eghupụrụ apụta ka ihe eji aga asị na ọ dị mma Akinze Peter Obi na-akụrụ anyị mgbe ahụ na ọ na-agbasị ya na ọ dị mma asị ndị SP skuul akpọ ya sị na skuul ha na fensị adịghịkwa roof adịghịkwa ọ bụrụ etu onye ọchịchị si eme maka na ndị agbara ha okirikiri na-aghọrị ha ya bụ biko mgbọsị ọbụla ọ pụtara ịbịa chọọchị gwa ha eziokwu ọ bụ na ịgwa ha eziokwu nwe ihe ga-eme biko ndatim politicians ọ bụ na ị nwere advisors nwee team ọ bụ na ha nchere n'ebe everyday pụta ha na akwụrụ ọtọ His Excellency ka ike zagasị nọ na golf mana onye ọbụla like gị nwoke dissolve ndị ahụ ihe enwe ofu onye ya bụ ikwuche inwe ka ijecha here asị anya ka eketa si wega ọsị nke na tata na-enyekwa nsị n'ụka ịsa ka emenụ ọsị gị na obodo ihe ikwuru nwaanyị aha like ndị ya na-afụ fọtụ gị ya na-agba gị nke bụ eziokwu onye ọbụla na-asị gị gọvanọ na-emete ha chere bụ psychophants ọ dị na tiri da gị gee ntị chọọ onye like ha ịma ha onye ahụ ife n'onye gị nsogbu kpọketa ya nso maka onye na-agwa gị onye na-agba nke bụ eziokwu ka iwe mụta ka iwe chegharịa ekenekwe m ebe ya bụ ihe ị na-ekwu bụ ha bịa kpọketa anyị nso metụ anyị na-agwa ha nke bụ eziokwu emebi ife achọghọ dị anyị mba ihe based on advice nyere kịta na ha chọwa ndị ga na-agwa ha eziokwu etu a bụ na anyị kpebiri na-akwụ eziokwu
ị na-asị ha bịawa anyị sọ kwa eziokwu abịa ya kpọrọ gị maka hapụ m nwa because ị mara na ị ka ya apọlishi eziokwu polishi esmo na mụ ha polishi onye problem so mmasị hapụ anyị ka akpọrọ gị hapụ m iwe no the only thing bụ na ara nke gị dị iche from ara nke m etu esi Mana jazi ara dị n'ụdị n'ụdị ara abara mana ara dị n'ụdị n'ụdị okay mana ọ bụkwara nke inyechi m ọnụ nna m na-agwa mmadụ mgbe aha ndị okenye na-eme ha ọ sịghị ya ga-ezochi ọnụ gwa ya ọgụ ha ga-ebunye nri abalị okay ọ da ha n'etu ahụ biko unu bịanụ ebetikesiri unu bịanụ bịa anyị ga na-agwa unu eziokwu ọ daa n'ihe na ịmana enwe mgbe enwere iwe n'aka gị ka kwụrụ mana ka njidere gị aka gị ịmana enwe mgbe anyị kwadoburu ka anyị bido redio program n'Enugu ya bụ redio program anyị chọrọ ibido bụ na anyị bịara fụ na ndị niile bụ ndị nta akụkọ imirikiti ndị bụ nta akụkọ ma ndị independent producer ndị independent presenters nwere program ma redio ma especially redio maka na TV adaga ahịa na Igbo most of them abịara kpokọ ha ọnụ ha na-aza friends of gburugburu atinye ha na WhatsApp group every month esendiri ha ego na akaụntụ ha o mee ya see no evil hear no evil say no evil o mee gburugburu wee danyụ anya anyị wee chọọ ka anyị bido ọ na-abụghị maka covid bịara pụta anyị na ndị kedu ọban redio akpacha na ka anyị bido na-agwa gọvanọ biko na ịgakwa na streeti dị etu a na ekpopụbụkwa ha ihe dị ebe ahụ na ịgakwa n'ebe dị etu a gọvanọ na gota dị ebe ahụ na egwugidekwara ya hapụ mmiri idei na-achọ igbu mmadụ ọ ya ihe gọvanọ n'iduru ikekwe anyị ga-agba mbọ tinye anya n'ụdị nke ahụ otu ka ọ dị Otike onye nke m ekene m adịba